in with this video. Kabao metro makana share button. Other go. There are so many controversies in us around Onwu Junior Pop. Some people say no Bahaka. I may not be in the position to say whether no Onwu Abaka or no Onwu Abaka. But I think it's high time we start getting serious in this country, Nigeria. And before me go about this country, Nigeria, and how this country has happened to Junior Pop, Mathias Ezeaku, ubone kampolo, asiko na opana na ele oku na aha mmanu, ose na ahu amake, opana na ele oku na aha mmanu, ose na ahu amake. Ndo tugachubo higwa that you are crossing the boundary. You have taken delight in mocking every single Igbo blood. Whether in accident, look at Onwudu so painful. Anoho Kebulu, Afuka Odal. Onwudu as painful as Onwu Junior Pop. He wasn't sick. Onwe familiar, no Jeshala na bata. Sieba we meet here. Onwunke. You are not even touched by the people surrounding you, the family. And I'm walking on Facebook because you have chosen to use on any single Igbo man or woman to mock Jesus in your own kind of way. I keep telling you, but I am telling you that now, Obosingonwa Mathias Ezeaku Ejiofor this word. Onwo ya doka a carnival. Onwo, in fact, you are not a celebrity, but I believe no you a celebrity. Because people like me, on a man, can be a selu picture, we will we meje. Ozugu ya wusutan council. Anamagwagia. Keda can believe ife that different monoye ministry neku. That's now a product of a psychiatric home. And the only God knows whether na washaragala ha washa before we happen. Because you are behaving like Onyala. Any did it take you back to that psychiatric home? Ebes way reason because in a make Onyala. Look at na a tense moment to go Junior Pop. A vibrant young man area no Jeshala Nana, Suza we meet young way. A patana Facebook, Shuzoki use we mock Jesus. You made multiple posts mocking Jesus Christ, mocking Kelafaya, young Pope. Kogono. Then okay, news will be break it out that no you came out again and made a post that none the ancestors here. None dege and them bonalo bunago na amadioha. We fell restore back to life because no hama moria, no blow on your Jesus. Then the next thing the news will break it out on one. Did you come out again to mock Arobunago? Did you come out again to mock that Arobunago? Ndege and Ndembo or Amadioha? Epatasko Biama mock Waha na head the Satiana Junior Pop. Ebesko Waha na ha abandoned go Junior Pop. Because you were celebrating Mboshi Yatano, then Arobunago and do to Yaposhi Yatanazo, Mbomuziponu, Ebiasconuku, Narobunago and Madioha. Nandega and Ndembo abandon go Junior Pop. That one aside. Time will tell. Time will tell. Social media don't forget. We are taking screenshots, and at the right time, we will remind you because you may forget. It may not even be you, I remind. It may be your family happen, it may make us safer. It may be you, because no one will only do close to you. Those things. That time, I hope na people I be remind how we are mocking people. Because you people are failing to call this lunatic back to order. Now, on Ifeme Junior Pop, this is a video, a picture of Obosinjelu Tiffany's Jeme boat cruise. Every single person known at this boat, except the person known at this boat, ye life jacket. And onya eyihe mwegu miri of ma and divers no so. Now, life jacket ekposala ebe aho kalele 300 and you must take one before ibana media. That is people value life mad. Look at it, more than 5 to 10 people you see in a boat. No, a single person. Ye life jacket.
And that is the kind of risk in the mother they taking at this country, Nigeria. The mother are taking high risk. Do you know that Naime things I suppose we may be saving life? This is not all about Onyenariaho. This is all about somebody na Ghana milli. Hanchani is supposed to be life jacket because one of this young man he life jacket or Ghana float to the rescue as a webia, rescue team a webia. And that is the area we should be talking about. As for the agency, but spiritual something to eat already. Guy everything about this life for the physical. So talking about spirituality, spiritual this, spiritual that. Just will never waste the time. Guy that we should face reality. That everything about this life is all about reality, and there is nothing spiritual about it. Makandane kunaka appease me na keme this thing. What has changed? Is it that because no route go na area no do concern on we matter name with spirituality to this life? On my name with spirituality to this life? I thought that the reality of it is that no you life jacket, and that is what we should be talking about. The dundeneku keje niye na nkommiri or kai perform more whichever ratio. For all I know, the only thing mma uno onye mmiri no according to tradition of so many people. You may perform one or two things or in ye and committee, mano onye mmiri onwo, and usually onye mmiri in that form. Onya hanano until na hu yenwe kusuwedo owe float onwo any spiritual something name ahu je float. Nothing onwo anything spiritual name ahu je float. You got that? Onwo anything name or it can happen in any river. It can happen in any mmiri. Yes. Ahumadu na decay faster than mmiri. So onya no ha 3 days or 4 days or 5 days maximum. Iwu no nya ye senite n'enu mmiri. Then ejeni onya na nko mmiri according to tradition ntu ndị mmadu si wedo according to obodo na ntu ndị obodo si eme. But in this case Juni Pop agoputara ya onwo no no. So onwo na mmiri ya. Onwe anything to go and appease na that mmiri because no nworo na mmiri ya. Oge agoputara ya na mmiri ono ndu. Oge agoputara ya na mmiri ono ndu. Ọnọdụ ka onye mmaịlụ ụdọ n'enu ka ọ kwuo onwe ya ụdọ. Eje tọtuo ye. Ọdụ ndụ ewe tọtuo n'enu ebe a. Eburuzie elu na ọgwụ nọzie n'unu ọgwụ nwụọ. Yes, ọ nwụrụ from injuries from ebe a, but ọ bụrụ n'enu ebe a ka ọ nọ wee nwụ. Ebe nsogbu a na-ada ọwụrụ na onye ahụ nwụọ na n'enu ebe a, ihe eje tọtu ya etu ahụ isi wee tọtue. Yes. Ọwụrụ na ụka ka unu na-eje, unu ya ekperiri ekpere wee tọtuo ye. Ọwụrụ na omenala ka unu na-eme, unu ya emeriri omenala. Onye na-eje ụka berivo na omenala, unu ya perform omenala before na atọtuo ye n'enu. Mana ọwụrụ na ọkadụ ndụ n'enu ahụ na-agba nnekere. You can go ị atọtu nwe buje ya unu ọgwụ, ọnwụzie n'unu ọgwụ, ọnwụrụ n'enu ụdọ ọmaghịlị. The same thing. Ịghọtana? So na ọ ka esi eme ọ na mmadụ chọrọ igbu onwe, ọṅụọ ife ọṅụrụ ọmụnye onwe ya ọkụ. Rescue ye buju unu ọgwụ nọbazie n'unu ọgwụ wee nwụọ. Aya eni onye ahụ nọ ma ọ bụrụ na onye ahụ nwere onwe ya ọkụ agbawuo ya ebe a enie ya ka onye gburu onwe ọ ka esi eme. Ịghọtana? So in this instance ọ nwụrụ n'ime mmiri na-eri people steady, people na-apụta ụfọdụ nọrọzie n'unu ọgwụ nwụọ ejenie ha ọ na-eme steady. But the case ya ka adụ difference na ọ bụrụ na mmiri ahụ riri ihe afọ ya mechaa gụpụta ọnwụ na ọnwụọ na, but this one he died in the hospital. So it is a very different thing. I believe in even kowaleba akọwakwuru they can say na wolo tufuo okwu ọnụ ma ga etufunam. Ịghọtana? Tufuo okwu ọnụ ma ma etufunam. Mana okwefo Mathias ga-ata afụfụ. Ani Igbo ya emecha gosigo na ani Igbo awa na ani Igbo anyị niile na ọbụla ọsọ. Ịghọtago? Na elu onwe kọbọ na akpagharị. The end will justify the means. Ka mkpụrụ obi Young Pope na mkpụrụ obi ndị ọzọ niile ndị kwere ekwe zuru ike na ndokwa. Amen. Daalụkwunu.